Amanuke Development Union Lagos Branch ADU ekelego Ọkammụta Chukwuma Soludo na ọchịchị ya maka imerebe mmemme maka ọlụ okporo ụzọ a na-alụ ugbu a bụ nke si Amansi wee gaba ebe n'ebe pụta Ugbenu wee pụta Ugbenaka Odu nakwazi ogbe ofe mmiri ha niile dị na kansụl Ọka North na Anambra Steeti bụ nke a na-arụ aka ọkụ kịta akpọkwuru oku ka arụcha ya n'oge. Ndị otu anụ mere ka amata nke a dịka a na-enye ukpe ekele site n'aka onye isi oche ha Maazị Chinedu Egwu Ọnwụ bụ ndị bịara kpọtụrụ onye isi oche NUJ Anambra State Council na NUJ Secretariat bụ nke dị n'Ọka. Onye taka ebe Manelo Okonkwo gara wetara anyị akụkọ. Maazị Egwu Ọnwụ nọrọ oge ọ na-akọwa Ọka North dịka otu mpaghara steeti a kacha akọpụta erimeli na steeti a. Rụtụ aka na ọ bụ na gọọmenti nọ ugbu a nke Ọkammụta Chukwuma Soludo ga-agbanyesi ike ịlụ okporo ụzọ awala niile dị na mpaghara ahụ na nyi ga-adị nyafụnyafụ na steeti a, ebe ọtụtụ ndị mmadụ ndị bi n'Ọka nakwazi mpaghara Anambra steeti ndị ọzọ mepere emepe ga-achọzi ịga bili n'Ọka North n'ihi ihe dị iche iche Chineke nna ji wee gozie ya bụ mpaghara. Ọ gara n'iru kpọkwue gọọmenti steeti a ka ọ bụrụ onye ga-agbatara ndị Isuani Ọcha, Urum, Amanuke nakwazi achara ọsọ enyemaka ọsọ n'okporo ụzọ awala niile dị na mpaghara ahụ iji wee beneta afụfụ ndị n'ebe ahụ na-ata ma nyekwa ha ezi okporo ụzọ ha ga-eji na-ebupụ ihe akọpụta n'ugbo nye mpaghara ndị ọzọ dị na steeti a. Onye ode akwụkwọ kpụtọrọkpụ nke ya bụ otu bụ Maazị Okechukwu Okeke nọrọ oge ọ na-ekene Chineke maka inye dọkịnta Odogwu mmeri na ya bụ ihe nrọpụta onye ga-abụ onye isi Anambra Steeti NUJ emere n'oge gara aga, kwue na ya bụ njem nleta ha bịa bụ iji wee soro nwanne ha nwoke bụ dọkịnta Odogwu nwụlịa, onye ha kọwara dịka onye na-agbasi mbọ ike ime ka obodo ya bụ Amanuke bụrụ ihe nọ n'ogogo dị elu, ebe o kpeziri ekpere ka Chineke gaa n'iru ịgọzi dọkịnta Odogwu nakwazi ibunye ya n'ọkwa n'ọlụ ọ na-alụ. N'ịtụnye uche nke ya, onye jibu ọkwa vice chairman nke otu ahụ bụ Maazị Michael Mmekwe nakwazi otu onye eji okwu ya agba izu na ya bụ otu bụ Maazị Ejike King Ejike toro nnọọ dọkịnta Odogwu maka ibu obodo ya bụ Amanuke n'obi oge ọbụla ma na-agbakwa mbọ ịhụ na enwere mmepe n'ebe ahụ. N'okwu nke ya bụ onye ji ọkwa chairman nke Anambra NUJ bụ dọkịnta Odogwu nke ụmụnne ya si Amanuke bịara ileta kwere nkwa ịga n'iru n'ịtụnye ụtụ nke ya ịhụ na enwere mmepe n'obodo Amanuke ya nakwazi n'Ọka North gbaa gburugburu, ebe ọ kpọkuru ndị Amanuke niile ka ha bụ ndị ga-agbanyesi ike iji ka obi ọnụ hụ na enwere mmepe n'ebe ahụ ma kọwaa na obodo ọbụla udo na-adịghị na mmepe adịghị abata ebe ahụ. A nọrọ na ya bụ ihe mmemme nye dọkịnta Odogwu onyinye nkwanye ugwu, ebe ndị otu ahụ ndị ọzọ nọ na ya bụ ihe mmemme gụnyere onye ji ọkwa vice chairman nke otu ahụ bụ Maazị Ndụka Ejiofọ, onye ji ọkwa welfare officer nke otu ahụ bụ Maazị Felix Nkendilim ya nakwazi otu onye n'ime ndị otu ahụ bụ Maazị Akalachi Nweke. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.